Igbo ekene m ụnụ bịa ka ntinye ụnụ azụ maka ejelu m olu ka nsị bata tata ọnụ ụnụ amarọ na ihe ndị anyị na-akpọ chaja eletrik waya kebụl na na-esi anya kpọọ ya eriri inye ọkụ maọbụ eriri ọkụ ọzọ ya abụọla afa na-esi ama ya dọna na asị gịnị ka ihe ndị a na-emere anyị ọ na-enye anyị ọkụ ọ na-enye ekwentị anyị ọkụ ọ na-enye anyị ọkụ n'ụlọ ma kpọọ ya eriri ọkụ maọbụ eriri inye ọkụ ebe dictionary bụ nkowa okwu bọtụ bụrụ karama baịbụl bụ na akwụkwọ nsọ ọ na ya mara na baịbụl bụ akwụkwọ nsọ ebe katin bụ akwa mgbochi ọsị mgbe ogechi ruru akwa mgbochi ga-etiwa field bụzi na ama egwuregwu gwa gee ntị laita machis pọnia mkpa ọkụ igbo asakakwa kedu ọzọ anyị nwee tata ebe air conditioning ka anyị na-akpọ AC bụ igwe ntụoyi ya igwe ntụoyi ebe refrigerator fridge bụ igwe njuoyi ifuru ihe dị iche nke ọzọ bụ igwe ntụoyi AC fridge wee bụrụ igwe njuoyi ebe teknọlọji bụ teknụzụ ọbịkpọ ya nka na ụzụ ebe follow me bụ sonye anyị Facebook page ibu iru akwụkwọ gbaa mbọ ka ifu dị sonyere n'ibu iru akwụkwọ bye wee bụrụ gịnị ka emesịa ngwa ebe a ka m ga-achịkọ ya taa maka nne anyị fụ na ije dị m n'ụkwụ mbọsị ọzọ anyị bara ubi ka anyị kpaa ya nkụ ka emesịa